Akwụkwọ nke Luk isi nke 18. Ọ gwakwara ha gbasara otu ilu na-eche na ha kwesịrị ikpe ekpere mgbe niile. Ọ bụghị ịrụsi ọrụ ike na-asị, e nwere otu onye ikpe n'obodo ụfọdụ, onye na-atụghị egwu Chineke, ọ naghịkwa echebara mmadụ echiche. E nwere otu nwaanyị di ya nwụrụ n'obodo ahụ bịakwutere ya wee sị, kpee m ikpe ziri ezi megide onye iro m. Ọ gaghị, ma mgbe e mesịrị ọ sịrị, ọ bụ ezie na anaghị m atụ egwu Chineke, anaghịkwa m atụkwasị mmadụ obi. Ka o si na dị, ebe nwaanyị a di ya nwụrụ na-enye m nsogbu, m ga-emere ya ihe ọma, ka ọ ghara ịbịa mee ka ike gwụ m n'ikpeazụ. Onyenwe anyị kwuru sị, geenụ ntị n'ihe onye ikpe ziri ezi na-ekwu. Ugbu a Chineke agaghị anụ ndị ọ họrọ, ndị na-etiku ya ehihie na abalị. Ọ bụ ezie na ọ na-ata ahụhụ maka ha. Ana m asị unu na ọ ga-anụ ha ngwa ngwa, mana mgbe Nwa nke Mmadụ ga-abịa, ọ ga-ahụ okwukwe n'ụwa. Ọ tụkwara ilu a nye ụfọdụ ndị tụkwasịrị onye nwe ha obi na ha bụ ndị ezi omume ma na-eleda ndị ọzọ anya. Ndị ikom abụọ banyere n'ụlọ nsọ ikpe ekpere. Otu bụ onye Farisii, nke ọzọ bụ onye ụtụ isi. Onye Farisii ahụ kwuru wee kpee ekpere otu a n'onwe ya, arịọrọ m ka m ghara ịdị ka mmadụ ndị na-apụnara mmadụ ihe, ndị na-akwa iko, ma ọ bụghị dịka onye ụtụ isi a. Ana m ebu ọnụ ugboro abụọ n'izu. Ana m ebu ụzọ mee otu ụzọ n'ụzọ iri nke ihe niile m nwere. Ma onye na-ere ahịa guzoro n'ebe dị anya, ekweghị ka anya ya welie elu, kama ọ na-eti aka n'obi ya na-asị, Chineke, meere m ebere, onye mmehie. Ana m asị unu na nwoke a gara n'ụlọ ya karịa onye nke ọzọ. N'ihi na onye ọbụla na-ebuli onwe ya elu, a ga-eweda ya ala. Onye ọbụla nke na-eweda onwe ya ala, a ga-ebulikwa ya elu. Ha kpọtakwara ya ụmụntakịrị ka o metụ ha aka. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ ya, ha bara ha mba. Ma Yeshua kpọrọ ha ka ha bịakwute ya sị, hapụnụ ụmụntakịrị ka ha bịakwute m. Unu egbochikwala ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. N'ezie, asị m unu, onye ọbụla nke na-agaghị anabata alaeze Chineke dịka nwatakịrị a, agaghị abanye na ya. Mgbe ahụ, otu onye ọchịchị jụrụ ya sị, onye ozizi, gịnị ka ị ga-eme iji keta ndụ ebighị ebi? Yeshua kpọrọ m ihe dị iche iche. Gịnị mere i ji akpọ ezi onye? Ọ dịghị onye dị mma ma ewezuga Chineke. Ị maara ihe ndị e nyere n'iwu: akwala iko, egbula ọchụ, ezula ohi, agbala akaebe ụgha, sọpụrụ nna gị na nne gị. O wee sị, ihe ndị a niile ka m na-eme kemgbe m bụ nwata. Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ya, otu ihe ka fọdụrụ gị. Ree ihe niile i nwere, kesaa ya nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Soro m bịa. Ma mgbe ọ nụrụ ihe ndị a, o nwere akụnụba batara n'eze ahụ. O wee sị, lee ka o si sie ike ịbụ ọgaranya. Mgbe Yeshua hụrụ ya nke ukwuu, ka ọ gafee n'anya agịga karịa ikpe Chineke. Ọ dị mfe maka kamel. Mgbe ahụ ndị nụrụ ya gwara otu ọgaranya ka ọ banye n'alaeze ọ zụrụ. Ihe ndị dị onyekwa ka a ga-azọpụta. Ma o kwere omume nye mmadụ n'ebe Chineke nọ. Ihe niile wee soro gị. Pita wee sị, lee, anyị hapụ gwara ha. N'ezie, ana m agwa unu, onye hapụrụ maka alaeze
nwunye ma ọ bụ ụmụ Chineke. Onye na-agaghị enweta ọtụtụ ụwa, onye hapụrụ ụlọ nne na nna, nwanne karịa n'ụwa a, anyị ga-anwụ ruo ndụ ebighị ebi. Yeshua tụgharịrị lee unu abụọ anya wee sị ha, gaa Jerusalem, ndị amụma niile ga-emezu ihe ndị e dere n'aka onye ohi maka nwa nke Mata, n'ihi na a ga-arara ya nye n'aka ndị mba ọzọ, a ga-akwa ya emo, a ga-aghọkwa ihe ire ere na ihe a na-agbụpụ ọnụ mmiri. Mgbe ha tiri ihe, ha ga-enye ya nri 13, mana ụbọchị ọ ga-ebili ọzọ. Mana ha aghọtaghị ihe ọbụla gbasara ihe ndị a. Okwu a zoro ha, ha aghọtaghịkwa ihe ọ na-ekwu. Mgbe ọ na-abịaru Jeriko nso, otu onye ìsì guzoro n'okporo ụzọ ịrịọ maka onyinye. Mgbe ọ nụrụ ka ndị mmadụ na-agafe, ọ jụrụ ihe ọ pụtara. Ha gwara ya na Yeshua onye Nazaret na-agafe. O wee tie mkpu sị, Yeshua nwa David, meere m ebere. Ndị bu ụzọ rịọsiri ya arịrịọ ike ka o wee dị jụụ, mana o tiri mkpu ike karịa sị, nwa David, meere m ebere. Yeshua wee kwụsị ma nye ya iwu ka eduga ya n'ebe ọ nọ. Mgbe ọ nọ nso, ọ jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mee gị? Ọ zara sị, onye nwe anyị, ka m wee hụ ụzọ. Yeshua wee sị ya, hụ ụzọ, okwukwe gị azọpụtala gị. Ozugbo ahụ ọ hụrụ ụzọ wee soro ya na-ekpeku Chineke ekpere. Ndị mmadụ niile mgbe ha hụrụ nke a nyere Chineke otuto.